Goomenti Anambra State egechigo kpamkpam ụlọọgwụ atọ dị n'ala n'okpuru ime obodo Idemili South n'ime Anambra State n'ebubo eboro na ogige atọ ndị a eji arụ dịka ụlọọgwụ etozughị etozu ma ọlị ya nakwaziri na ndị dum na-arụgasị ọrụ n'ime ha enweghị ihe ọbụla gosi na ha tozuru etozu ịrụ ọrụ dịka ndị ọrụ ahụike ka Chibụzọ Obidike site n'ala kọchapụrụ gị akụkọ a. Ogige ndị ahụ agagasịrị bụ Favor of God Hospital and Maternity, Brightland Hospital na Maternity, na Gadondion Hospital na Maternity bụ ụlọọgwụ ndị nke na-arụ ọrụ ejighị ikike ma ndị ọrụ Adikporoja. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu na steeti a, ka onye isi Medical Service Department Anambra State nke ngalaba Ministry of Health bụ Dọkịnta Chukwulobel Ugochukwu kwuru na ụlọọgwụ ndị a bụ ndị nke a ya ajụ ajụjụ maka iwe ndị abụghị gbasara ahụike ma kwuo na mmechi a ga-emechi ụlọọgwụ ndị a abụghị ndị nke ya emetụta ndị bịara iwere ọgwụ ma dụọ ọdụ ka ha jee na ụlọọgwụ nke ndị gọọmenti maka inweta ahụike bụ ịgba. Dọkịnta Ugochukwu ka ọ na-atụgharị uche gbasara ihe ndị mmadụ ya eji maka ego wee na-ana ndụfa n'iyi kwuru na njem a bụ nke ya dịgide na steeti a ma tụọ aka na ha chọpụtago ọtụtụ ndị abụghị ndị ọrụ ike ndị nke na-agwọ ndị bịara ụlọọgwụ ma kwuo na ha ewepụtago amụma nke bụ ịgba iji wee nwụchikọ ndị nke a. Ọ kpọkuru ndị eji okwu ha agba izu, ndị ụka na imerime ndị ọzọ ka ha tinye uchu n'ihu ihe na-emegasị n'obodo fa gbasara ihe bụ ahụike ma kwupụta ihe akụrụngwa ha ji arụ ọrụ ekwesịrị maka ịzọ imerime ndị mmadụ ndụ na steeti a.